Ndewo ụmụnne m. Ana m ekele unu. Aha m bụ Udochi Okeke. O ruru ihe dịka otu afọ kemgbe m mere onyonyo dịka ihe m na-eme n'onyonyo ahụ bụ ana m akụziri onwe m asụsụ Igbo. Otu m si eme ya bụ na ana m ege podcast nke a na-akpọ Adventist World Radio podcast. All podcast nke ndị ụka. Ihe m na-eme bụ na ana m ege ya ntị, na-ede ihe o kwuru na the podcast. Nnozie ebe a ndecha ihe o kwuru na the podcast. M ga-spend ebe nkeji iri atọ tutu m kwụsị ide ihe o kwuru na the podcast. Mmecha ide ihe o kwuru na the podcast, m ga-atụgharị ya n'asụsụ Bekee. M ga-akọwa unu ihe o kwuru na the podcast n'asụsụ Bekee. Mmecha ihe a, m ga-ekwu ihe ọzọ na asụsụ Igbo. Now, tutu m bido, ka m gwa unu na ha mụrụ m n'ala Bekee. Mgbe m bụ onye nwatakịrị, anaghị asụ m n'asụsụ Igbo. Ha na-asụ m n'asụsụ Bekee mgbe niile. Ọ bụrụ na oge ole na ole anụrụ m asụsụ Igbo mgbe nne na nna m na-akọwa onwe ha okwu, mana mụ onwe m, ha anaghị akụziri m n'asụsụ Igbo ka m mụta ya, na-asụ ya, na-anụ ihe mmadụ na-akụ n'asụsụ Igbo. Mgbe m nwere afọ 13, mgbe m nọ na secondary school, agara m ala Igbo ịmụta JS3 ruo SS2. Now, ya mere m nụrụ asụsụ Igbo karịrị ihe m nụrụ n'ala Bekee mgbe mụ na nne na nna m nọ. Mgbe m wụ ihe dịka afọ 26 maọbụ 27, ọ mgbe m bidoro ịkụziri onwe m asụsụ Igbo, maka achọrọ m ịma ya. Achọrọ m ka ụmụ m mgbe m mụrụ nwa, ka ha ma asụsụ Igbo, ka ha ma omenani nke ala nne na nna ha. So ya mere m sị ka m kụzie onwe m asụsụ Igbo. Ruo mgbe afọ otu gara aga, m sị ihe m ga-eme bụ ihe m na-eme taa, which is ngoro podcast na tụgharịa n'asụsụ Igbo. Tupu m chefu, ka m gwa gị na agara m ụlọ akwụkwọ nke asụsụ Igbo na 2014. Ọ ihe m bidoro, mụ na nwanne m nwoke, anyị bidoro ụlọ akwụkwọ nke asụsụ Igbo a na-akpọ ya Express Igbo. M gacha that ụlọ akwụkwọ, ha na-akụzi ndị na-asụ asụsụ Bekee otu ha ga-asụ asụsụ Igbo. Na anyị mgbe anyị kwado ụlọ akwụkwọ nke a, o wee ihe dịka afọ 3 m gara those classes. Ngacha those classes, ha ncha bụ beginners classes. Beginners class bụ na oge mbụ
ị na-amụta asụsụ Igbo. M gụchaa those classes ihe dịka oge afọ atọ, all the same class, all class ha bụ ofu ihe. Class m gara afọ abụọ, afọ atọ, ha ncha bụ ofu class, otu class. Mana just mee ya ọzọ. M sị achọrọ m ịmụta ihe karịrị ihe m na-amụta na ụlọ akwụkwọ nke a. So m sị ka m mee ihe m na-eme ugbu a, which is ka m nụrụ podcast, maka ama m na ịchọrọ ịmụta asụsụ dị iche iche. Ụzọ atọ ị kwesịrị mụta ya. Nke mbụ, ịkwesịrị nụrụ ya macha ihe a na-ekwu n'asụsụ ahụ. Ụzọ abụọ, ịkwesịrị sụọ ya. Ịkwesịrị ma otu ga-ekwu okwu na asụsụ ahụ. Ụzọ atọ, ịkwesịrị dee ya. Ịkwesịrị ma otu ga-dee ya na ka m sị ịkwesịrị gụọ ya na dee ya, maka m ga-sị na ha abụọ bụ otu ihe. Maka ọ bụrụ na ị nwere ike gụọ ya mkpụrụ okwu na asụsụ ahụ, ị ga-enwere ike dekwa ya. So ya mere m sị na ụzọ atọ nke ahụ bụ otu m ga-esi amụta asụsụ Igbo ọfụma. So ihe mere ka m sị ka m mee ihe mmụta nke a. Ka m bido ihe m na-eme ka ị hụrụ n'onwe gị otu m si eme ihe ahụ. Ọ bụrụ na ihe m na-eme ebe ahụ, inwe mmasị na ihe m na-eme ebe ahụ, ka m nye gị ndụmọdụ. Ọkwa ndụmọdụ bụ advice, I think so. Ka m nye gị ndụmọdụ. Ọ bụrụ na ị chọrọ ịmụta ihe gbasara ihe dị iche iche, anyị niile bụ mmadụ nwere ụbụrụ n'ime isi ha. Ọ nweghị ihe siri ike karịrị ihe nwere ike ịmụta n'onwe gị. Ọkwa m kọwara gị akụkọ gbasara ndụ m. Aghọtaghị m asụsụ Igbo mgbe m na-etolite, mana ugbu a amaara m na m nwere ike nụrụ mmadụ na-asụ asụsụ Igbo, macha ihe ha na-ekwu. Ọ bụghị ihe niile ha na-ekwu, mana ọtụtụ ihe ha na-ekwu amara m ya. Ugbu a, otu m na-asụ asụsụ Igbo, m na-asụ ya na mbido na nkwụsị. Ana m akwụsị maka ana m eche otu m na-eche gị ihe bụ n'asụsụ Bekee. So n'ime ụbụrụ m, ana m atụgharịa n'asụsụ Igbo tutu m gwara gị okwu. Otu atụmatụ m ji ime ihe a, achọrọ m ikwu okwu n'asụsụ Igbo mgbe m anaghị m akwụsị mgbe m na-asụọ ya. Ya mere mgbe m ga-akwuru okwu n'asụsụ Igbo, ana m akwụsị otu m na-eme ya ugbu a. So ihe mere ka m sị na ka m mee ihe mmụta dịka ihe a. Amaghị m ụbọchị ole n'izu
m ga-eme ihe ahụ, mana achọrọ m ka m mee ya izu niile. So mee ya taa, achọrọ m ka m mee ya izu na-abịa abịa, na-eme ya n'azụ izu ahụ, nwanne izu na-abịa soro nke ahụ. So achọrọ m ka m mee ihe a oge rue, I want to say often, mana acheghị m otu isi ekwu often n'asụsụ Igbo, mana ọ ihe m chọrọ ime. Now, ya mere ka m mee ihe a, ka m bido ihe m na-eme, ka unu hụ ihe m chọrọ ime. Ndewo. Ka ihe gara gị nke ọma, nwanne m nwoke, nwanne m nwaanyị, onye mụ na ya na-ezukọ n'ụbọchị taa. Ka mara nke Chineke dịrị gị n'ezinụlọ gị. Ama m na udo na-achịkwa n'ezinụlọ gị. Ka onye nwe m na-edunu gị n'ihe ọ bụla nke ị na-eme. Oge ahụ eruola n'ụbọchị taa mgbe anyị ga-amalite ileba anya na ntụgharị uche nke okwu nke ezinụlọ. Biko kpọkọtanụ ndị ụlọ gị, ndị enyi anyị, ndị ikwu na ibe, ndị agbata obi, onye ukwu, onye nta, okoro na agbọghọ. Biko bịa ka anyị wee zue ma keta oke n'ihe omume nke dịrị ụbọchị taa. Igbo ibe m, ebiala n'ụbọchị taa. N'ezie, eji m aha Chineke na-anabata gị n'ezinụlọ gị na ohere ọma nke anyị nwere iji tụgharịa uche n'okwu nke ezinụlọ. Ana m ekele Chineke onye bi n'eluigwe, onye mere ka anyị dị ndụ n'ụbọchị taa, onye na-elekọta anyị n'ụzọ niile n'ihe ọ bụla nke anyị na-eme. N'ezie, ana m arara gị na-enyefe n'aka nsọ nke onye nwe anyị. Ọ ga-adịrị gị na mma. Onye nwe m ga-edu gị n'ụzọ gị niile. Mgbe anyị na-atụgharị uche n'ụbọchị gara aga, anyị mere ka a matasị na onye ọbụla nke a mụrụ n'obodo ahụ nke ji ife arụsị kpọrọ ihe aghọwo onye nketa nke nkọcha na ntaramahụhụ nke dịrị ndị dị otu a. Anyị mekwara ka o doo anya sị na ụzọ anyị ga-esi wee nwee mgbapụ bụ naanị ịgbaba n'ime Chineke. N'ụbọchị taa, ọ ga-amasị m ma anyị lebatukwu anya mata ma o nwere ụzọ ọzọ a na-esi efe arụsị. Ọ dị ụzọ ọzọ esi efe arụsị? Ọ dị ihe ọzọ anyị nwere ike ime ya bụrụ na anyị na-efe arụsị? Anyị na-achọ ime ka mata sị na nramahụ nke na-eweta nkọcha nye ọgbọ ọbụla abụghị naanị mgbe mmadụ mere onwe ya chi ọzọ, maọbụ mgbe mmadụ soro ụzọ ndị ahụ. Ọ bụ eleghị anya onye anya doro amatasị n'ezie na onye a na-efe arụsị. Gịnị ka anyị na-ekwu okwu ya? Na ọ dị ụzọ ọzọ, ọ dị ihe ndị ọzọ anyị pụrụ ime ma anyị anaghị ama na anyị na-efe arụsị. Nke a bụ nke gụnyekọrọ ka m gwa gị ihe m dere na this na podcast mkpụrụ okwu m ga-agụ mkpụrụ okwu gwa gị ihe ọpụta n'asụsụ Bekee. Ọ bụrụ na m nwere ebe aghọtaghị m ihe o kwuru n'asụsụ Bekee, ọ bụrụ na aghọtaghị m ihe o kwuru, m ga-achọta ntụgharị ya na dictionary ma ọ bụ Google, na ka mmụta ihe ọ chọrọ ikwu. Ọ ihe m ga-eme na m ga-amụta asụsụ Igbo ọfụma. Ka anyị bido. So
Nke mbụ, o kwuru na ka ihe gara gị nke ọma nwanne m nwoke nwanne m nwanyị. So ihe a bụ a blessing. O sị na may it be well with you, my brothers and sisters. Onye mụ na ya na-ezukọ. Nzukọ, I think is a meeting. So nezuko must be, I'm checking my Igbo dictionary, Igbo to English dictionary, because anamache se na Igbo to English dictionary bụ ezigbo Igbo dictionary. Igbo dictionary bụ ihe ha na-ekwu okwu n'asụsụ Igbo tụgharịa na okwu asụsụ Igbo. So they'll have Igbo translations to Igbo words. Or him gas say no ezigbo Igbo dictionary. Mana here Igbo to English dictionary. Here will just a lexicon marble. I don't know what else to call it, but it's not a dictionary in my own opinion. Okay. Kamchota nzuko na asụsụ Igbo or izuko. Achem say na all all meeting. Ma all eziokwu. Izuko. Okay, adebe nzuko. Adege nzuko eba kam chota nzuko. But I'm fairly confident na all meeting nzuko. And it will be the last page because it's Z. Actually not unzuko. It's not in here. Yeah. Okay. I'm trying ya na Google. Maka nezuko. I just think it means who people I'm meeting with. So I don't even know why I'm wasting my time looking for this thing, but I think I know what it means. Let's say, translate nzuko from Igbo to English. It says nzuko means meeting. I knew that now. Yeah. So, nezuko n'ụbọchị taa. So people, you who are meeting with today, ka amara nke Chineke dịrị gị n'ezinụlọ gị. So may the grace of God be with you and your family. Ama m n'udo na-achịkwa ezinụlọ gị. So I know that your family is at peace. Ka onye nwe m na-eduru gị n'ihe ọbụla nke ị na-eme. So may my Lord follow you wherever you go, or lead you lead you n'ihe ọbụla in everything you do. Oge ahụ eruola. So the time it's time now. Oge ahụ, that time, that time has reached. N'ụbọchị taa, today is the time. When we will begin to look at na ntụgharị uche nke okwu nke n'ezinụlọ. So where we're going to look at some, meditations in the spoken word of the family or something like that. Na ntụgharị uche nke okwu nke n'ezinụlọ. So I don't even really know how to understand what he's saying here. In a direct translation, because I feel like it's a weird thing, because ntụgharị uche is like to meditate, to reflect. Nke okwu nke ezinụlọ, so it's like the family word. So when I'm listening to this thing, I'm always thinking about like families coming together around the fireplace while the the elder of the family sits and just tells everybody, talks to the people, talks to the group, like pours into them information about wisdom, pours into them wisdom. So all him check it where otu obido these podcasts on anako maka ezinụlọ, maka ntụgharị uche, maka all these things, and it just makes me think about an elder teaching
the family, passing on wisdom to the next generation. The all say eche ihe gbasara ihe okuru na mbido these podcasts. So biko kpapụta ndị n'ụlọ gị, ndị enyi gị, ndị okwu n'ibe. So he's saying, please call the people of your family, call your friends, I don't know what ukwu n'ibe, I think it means the elders and your mates. Inda abatobi, so your visitors. Onyuku onyenta, so the elders and the children. Okoro na agbara, so the men and the women. Biko biaka anyị wezue maketoke. So I don't know what wezue means. So let me see if I can find out what izu. I think I know what izu means in one sense, but there's multiple ways to say izu. Zue, it can be to breed, to train. That's the one. It says in the dictionary, it says on Google, it says to buy, to breed, to train. So it will be to train. That's the one that's appropriate for this. So otum se amara ihokuru. Igbo, they a very contextual. Onye nkuzi Igbo, onye kuzirin Igbo, mgbe gara aga gwam se, like time and again, awesome. Igbo is contextual, meaning, iwere ike isi kwu okwu gbasara ihe, mmadụ nwere ike isi kwuru okwu nke a gbasara ihe ọzọ, or change the meaning completely, like ọ ga-agbanwe ihe ọpụta dum, like you won't even, you'll say, well, how does this mean this? Mana, it's the all too Igbo day. Sede. It's something that's very contextual. So, kam ganihu. Ose, what did you say? Wezue. Okay. Wezue. So, biko biaka is wezue ma getoke. So, come, let us train ma ketoke. I still don't know what keta okay means. Or kete okay. I don't know whether it's keta or kete. I still don't know what it means. Keta okay. Party top. Oh no. Let's try keta okay. Very big. Okay. Oh, I think I've heard that. Like when he said ketoke, I can't remember. How do you say hope? Olilanya, ketoke, olilanya, so big hope. So I don't know in this case what he's saying, because he did not really follow ketoke with anything when I read it. He said, biko biaka iwezue maketoke nihu mume nke dịrị ụbọchị taa. Now, I don't know what he's saying. I think maybe I missed a word when I was transcribing it. Maybe he also ketoke na olilanya, something like that, because that's what he usually says, I think. Like a big hope, a very big hope. But anyway, so then he had some music, and he said, Igbo Ibem. So he's saying, my brothers, my Igbo brothers, Ibialo Bochita. So he's saying, welcome. Nezia Ejim aha Chineke na-abata gị. So he said, I greet you in the name of God. Gị na ezinụlọ gị, you and your family. N'ohere ọma nke anyị nwere iji tụgharị uche. So, n'ohere ọma, and this good opportunity nke anyị nwere iji tụgharị uche n'okwu nke n'ezinụlọ. So, in this great opportunity, which we can use to meditate on kind of these moral lessons for the family, I think. Ana m ekele Chineke. So I'm praise God. Onye bi n'eluigwe. So I praise God in heaven. Onye mere anyị ka anyị dị ndụ n'ụbọchị taa. So who gave us life. Onye na-elekọta anyị n'ụzọ niile n'ihe ọbụla na nke anyị na-eme. So he who oversees, who watches us, who watches over us in all our ways and in everything we do. N'ezie, ana m arara gị na-enyefe n'aka nsọ Onyenwe anyị.
na-enyefe n'aka nsọ onye nwanyị ọ ga-adịrị gị na mma. I don't know what narara, maybe I misheard him, but ana marara gị na-enyefe. So maybe I misheard him. But I think he's saying that something about he's going to, I don't know what narara. I don't think that's a word. That doesn't sound right. I think I misheard him. And then he said, na-enyefe n'aka nsọ onye nwanyị ọ ga-adịrị gị na mma. So I think he's just saying that, you know, whatever comes from the hand of God, it will be well with you. I mean, he may be saying that he's just saying blessing prayers over people who are listening to the podcast. Onye nwem ga-edu gị n'ụzọ gị niile. So the Lord will lead you in all of your ways. Mgbe anyị na-atụgharị n'uche n'ụbọchị gara aga. So he's saying when we were reflecting in a previous podcast, anyị mere ka amatasị na onye ọbụla nke a mụrụ n'obodo ahụ nke eji ife arụsị. Okay, so he's saying we learned that anyị mere ka amata. So we learned that whoever they born in a land that where they worship idols, ji ife arụsị kpọrọ ihe. I don't know what kpọrọ ihe means. Kpọrọ ihe, called something. N'obodo ahụ nke eji efe arụsị kpọrọ ihe. I don't know what kpọrọ ihe means. That sounds very contextual, like something that I wouldn't understand easily. Aghọwo onye nketa nke nkọcha. Wait. Aghọwo onye nketa nke nkọcha na ntara ahụhụ. Wait, I don't know. Hold on. Sorry, my ear itches. Aghọwo onye nketa nke nkọcha na ntaramahụhụ. Aghọwo onye nketa nke nkọcha. I need to find out what nkọcha means. I need to find out what aghọwo means. I need to find out what a lot of things mean. Okay, aghọwo. Let's look up aghọwo. Aghọwo. I don't know how to say that. Aghọwo. Okay, it's not showing me. Let me see if I can get the Igbo keyboard, because I think if I have the right Igbo keyboard. Okay. Copy. I think I should just look up aho, because wo is oh my god. Paste. Has become. So aho has become. Aho means has become. So aho means to become. This is become. Let me make a note to myself. Warihe aghọwo onye nketa nke nkọcha na. Let's say nkọcha. What is nkọcha? Nkọcha. Curse. Ooh, that's a powerful word. Has become a curse. Oh, na ntaramahụhụ. See, I think that means suffering. Yeah, anyway. Okay, so, na ntaramahụhụ nke dịrị ndị dị n'otu ha. Ndị dị n'otu ha. So it's basically, so it seems like they're saying that anyone who is kind of, you know, worshiping idols has become a curse among the group. That's a powerful, heavy sentence that they're saying there.
Me, myself, I'm kind of like, I'm not superstitious. I'll just say that much. I'm not superstitious. So, I merekwa ka odo anya si na ụzọ anyị ga-esi wee nwee mgbapụ. So, I merekwa ka odo anya. I merekwa ka odo anya si na ụzọ anyị ga-esi wee nwee mgbapụ. So we helped you to understand that we understood that the only way that we can change bonani baba nime chineke. So the only way that we can change our fate is to become a child of God, essentially. N'ụbọchị taa, ọ ga-amasị m ma anyị lebatukwu anya mata ma nwere ụzọ ọzọ a na-esi efe arụsị. So he's saying that he said, I would like for us to look deeply into if there's other ways that if there are other ways where that people worship idols. Ọ dị ụzọ ọzọ esi efe arụsị. Ọ dị ihe ọzọ anyị nwere ike ime ya bụrụ anyị na-efe arụsị. So he's saying, is there anything else we could have done, or we could do that would be said of us that we're worshiping idols? Anyị na-achị ka eme matasị na nramahụ nke na-enweta nkọcha. Was that the one that I said means curse? Yeah, I think so. Yeah. So we've known that the suffering of being cursed, yeah, what's all? Look up all. Copy that. My bad. See what all means. Revenge. Ooh. Revenge. Let me turn this. Revenge means ọbọ. Okay, na-enweta nkọcha nye ọbọ ọbụla. Abụghị naanị mgbe mmadụ mere onwe ya chi ọzọ. So they're saying that the suffering from someone who has been cursed, I don't know what with yeah, I don't know. It's not only when people have created another god for themselves. Ma bụ mgbe mmadụ soro ụzọ ndị ahụ. So it said, and is when someone, but it's when someone follows those ways. Ọ bụ ele anya, or looks onye duru matasị n'ezie onye a na-efe arụsị. Okay, I don't understand what he's saying. Nkọcha nye ọbọ ọbụla abụghị naanị mgbe mmadụ mere onwe ya chi ọzọ. Okay, we got that part. Ma bụ mgbe mmadụ soro ụzọ ndị ahụ, ọ bụ ele anya onye ahụ duru amatasị ezi ya onye a na-efe arụsị.
So I think they're saying that if someone follows that way, also they're worshiping idols. Gịnị ka anyị na-esi n'ọdị ụzọ ọzọ? Okay, I guess he's saying that it's not only when somebody creates another god for themselves, like idols, or follow somebody who worships idols, that they're worshiping idols. But he's trying to say, what are the other ways that we can know that you're worshiping idols? So, ọ dị ihe ndị ọzọ anyị pụrụ ime ma anyị. So, anaghị ama anyị na-efe arụsị. So he said, I think there's a question. Ọ dị ihe ndị ọzọ anyị pụrụ ime ma anyị? So are there any other ways we can know ourselves that we are worshiping idols? Nke a bụ nke gụnyekọrọ na ihe ụfọdụ. Oh man, this is so confusing. Shared? Gụnyekọrọ na ihe ụfọdụ, omenala ụfọdụ. Ụzọ ụfọdụ, so ways, na ihe ụfọdụ, different things, different practices, different ways. Nke a na-adịghị onye na-apụrịpụta si na nke a bụ ife arụsị, n'ihi na a na-enwere ihe kwesịrị ịkpọ ha rụrụ ba n'otu okwu nke ga-eme ka onye ihe ziri ezi. I do not know what I'm reading, and I have a headache, so it's kind of hard for me to like keep going. Omenala ụfọdụ, ụzọ ụfọdụ, nke ọ na-adịghị onye na-akpụrịpụta si na nke a bụ ife arụsị. So is that what other ways are people looking and say, from looking at a person that they're worshiping idols? N'ihi na a na-enwere ihe kwesịrị ịkpọ ha rụrụ ba n'otu okwu nke ga-eme ka onye ihe ziri ezi n'ile ha anya ga-asị nke a bụ ikpere arụsị. So this is an idol worshiper. Nke a bụkwara ụzọ nke mmadụ pụrụ ịnara sị na ọ bụ ụzọ nke esi efe ofufe. Ịbịa leba anya ga-achọpụta na ọ bụ ihe ndị a nke a na-akpọ otu nke nzuzo. So what I understood from that, ihem ghọtara from this thing, bụ na they want to, the sermon is that he's about to preach is explaining what other ways ka mmadụ nwere ike ịhụ onye ọzọ si na onye ahụ na-efe arụsị, maọbụ anyị nwere ike leba anya n'onwe anyị si na ọ ihe anyị na-eme na ndụ anyị na omenala anyị na otu anyị si eme ihe na ihe a bụ ife arụsị, that this is what we are we're worshiping idols by the things that we do and the way that we live our lives. So he's about to preach about these things. Mana, I did not finish at this point. I usually spend about 30 minutes geji iri atọ ide ihe o kwuru na the podcast, and as you can see, it's not easy to transcribe to exactly word for word what somebody is saying when they're saying it. So ihem dere juru mkpịsị akwụkwọ atọ. So for that, this side, this, and then this, all ihem dere mgbe ọ na-ekwu okwu eji m nkeji iri atọ ide ihe so ya mere agụghị m
agụghọ m ihe okwu niile o kwuru na the podcast. Ọ ebe m kwụsịrị bụ ihe m kọwara gị ugbu a. So that's what I learned. All ihe mmụta taa. M ga-ahapụ this podcast ebe a maka achọrọ m igbu oge and enweghị m okwu ọzọ m chọrọ ikwu gbasara ihe a. Ọ bụrụ na ihe m na-eme na this channel na-enye gị mmasị, inwe mmasị na ihe m na-eme na this channel, biko nye m mkpịsị aka elu, dere okwu ebe comments sị gwa m ihe na-enye gị mmasị gbasara ihe m na-eme ebe a. Biko gwa m, ọ bụrụ na iwe onye chọrọ ịma ihe ọzọ gbasara ihe m na-eme ebe a, dee ya na comments. O nwere ihe ị chọrọ ịgwa m maọbụ mee corrections na ihe m na-ekwu ebe a, biko dee ya na comments. I love to hear from you guys. I want to talk to you guys. I want to make this very interactive. Ka anyị kwuo okwu n'onwe anyị. Let's talk to ourselves. So yeah, and echefula na this, may subscribe na this channel. Ebe a wụ ihe m na-akpọ Igbo Lectures channel. Ọ bụ sọsọ mụwa ga-akwu okwu na this channel. Ihe a bụ ihe m na-eme ka m mụta asụsụ Igbo, mana enwe ụfọdụ mmadụ ọzọ na-eme onyonyo m ga-eti na this channel. Ndị ahụ nọ na Nigeria, ha na-asụ asụsụ Igbo ọfụma karịrị ihe m na-ekwu ebe a. So biko subscribe na my channel. Ị ga-ahụ Igbo content dị iche iche. Ị ga-ahụ ọtụtụ Igbo content dị iche iche na this channel gbasara science and technology, gbasara ime ihe, gbasara tutorials, gbasara makeups, gbasara ihe niile ị nwere ike like anything you can think of. Ị ga-ahụ ya ebe a. Ọ bụrụ na ọ ihe ị chọrọ ịhụ ka mmadụ mee n'asụsụ Igbo, biko gwara m ya ka m chọta onye ga-eme ya. Anyị ga-eti ya na this channel. Okay, daalụ unu. Thank you for watching and bye.